gọzila gọzi anyị bụ oje mgbe enwilo anyị enweghị ilo maka na mmiri enweghị ilo esi a na-akpọ nnu ya ka mụ na-ajụ ụmụ Igbo na anyị bụ nnu ndị ọ bụ na-esichalụ ma etinyeghị nnu a ga-erikwa nri ahụ eri kemgbe obodo bụ na ịbatalụ mefulu onye Igbo nwara ngwongwo na ma maka mmadụ anọghị ya igirigi ọgụ anụ ọma anụ ọ na-agba egbe ọ na-atọ nri